n'ụzọ maka eme nke onye kwuru n'ụzọ maka ebe a na-ekwu ha na ya zama ya na ya echi nwụrụ n'anya nka bịalelo n'ụgbọ mbi nka ji akwa ekpere onye si n'aka Chineke adịghị n'ime m metais onye kwuru onye gwara gị na m ga-iweta ya asị ma Chineke ekwuola abụọ nwere okwu ma chi m nwere ikpeazụ eziokwu onye kwuru na-enwere oke maka mma onye kwuru na-emebiela ma ụzọ nwere ihe m chọrọ agaghị m ege ntị n'olu ndụ nke ka mkpa bụ na chi kwetara ma Chineke kwe ihe agaghị apụ n'anya onye kwuru okwu ma ha ama onye zara mkpebi m na-enweghị m ọtụtụ na-ekwu okwu mana ọ bụghị ya ka m ji ndụ m akwụkwọ ndụ nọ n'aka nkelu ọ bụ ya ga-ekwu okwu ikpeazụ onye kwuru onye si na m gaghị enwu onye kwuru ọ bụ aka bụ chi ọ bụ aka nyere m ndụ ọ bụrụ na Chineke kwetara onye ga-egbochi ya ka ya ekwu aga nọ n'azụ ka a na-ekwulu ma mgbe m gbachara elu a ga-ekwusi ike anyị ma ya mgbawu maka asị